ọnụ na-ekwuru ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra Steeti bụ Right Honorable Somtochukwu Udeze egosipụtago afọ ojuju o nwere etu ọrụ mmepe si wee na-aga na steeti a n'ọchịchị ọkammụta Soludo n'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu gbasara ya bụ nnọkọ mkparịta ụbụbọ aka na-achị steeti a nwere ya na ndị Anambra ka Right Honorable Udeze nọ wee kwupụta na ya bụ ihe mmemme bụ nnọọ nke jupụtara n'ọtụtụ ọrụ ọma dịgasị iche iche nke ọkammụta Soludo rugoro na steeti a ebe ọ nọ wee kwupụta na o gosigo na n'ezie na ọ kwadoro akwado maka ọdịmma Anambra steeti. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Okwupụta okwu ụlọ omeiwu steeti a gụpụtara isiokwu ya bụ ihe mmereme dịka amụma gọvanọ Soludo itinyecha gas pipeline iji wee kwanyite ọkụ a na-enye na steeti a, ịchụ ndị agboro nakwa itinye ya bụ ọkụ dị n'okporo ụzọ ka ọ bụrụzie nke na-eweta ike site n'anyanwụ na ihe ndị ọzọ dị iche iche. O kwere gọvanọ nkwa na ndị ụlọ omeiwu a ga-agba mbọ na-elebarịrị anya n'iwu nke sitere na ya bụ ogogo ezekutiv wee bịa wee kwuo na amụma Soludo dabara adaba na etu ụlọ omeiwu a si arụ ọrụ. Dịka ọ na-ekwu okwu na ya bụ investment summit nke a na-akwado ịchịkọba, Right Honorable Udeze kọwara ya bụ ọgbakọ dịka nke ga-akpọkọta ụwa niile ma kpọkwa ndị niile nọ na steeti a bụ ndị oji ego achụ ego ka ha gbaa mbọ bịa ya bụ ọgbakọ. Ya bụ okwupụta okwu kenere ndị Anambra ndị kpọrọ n'ekwentị dịka a na-eme ya bụ ihe mmemme ma hụkwa na ọtụtụ n'ime ha toro amụma gọvanọ. Ọ kpọziri ndị na-azọ ọkwa ọchịchị nọ na pati dị iche iche ka ha hụta mgbanwe steeti a dịka ihe dịrị onye ọbụla ma gbakwa mbọ na-enye ọchịchị gọvanọ Soludo nkwado oge niile.